Ndewo ndị be anyị, unu abụọla chi. Aha m bụ Ogechi Sylvia. Awụ m dọkịta na-enedo ezinụlọ niile, ya wụ general practitioner. Taa wụ ụbọchị anyị na-ekwu okwu maka menopause. Achọtala m ihe a na-akpọ ya n'Igbo, afụrọkwa m aha ya, mana ihe ọ pụtara wụ mgbe nwaanyị kwụsịrị ịhụ nsọ ya. Okwu a dị oke mkpa maka na ahụike nwaanyị bụ ahụike ezinụlọ niile. Enwere ndị ga-ekwu, dọkịta ibutela okwu ahụike ụmụ nwaanyị abịa. Nkwuchi okwu a unu ga-aghọta ihe mere na menopause bụ okwu ekwesị na-ekwu okwu maka ya, ka anyị na-aghọta otu anyị ga na-enye ndị nne anyị aka ka ha jebije menopause a. So aga m ekwu ọtụtụ ihe. Nke mbụ bụ ka ihe wụ menopause, ma kọwata ya ọfụma. M ga-ekwu otu menopause na-esi eme. M ga-ekwukwa ihe nwaanyị ga na-ahụ n'ahụ ya ka ọ mara that ihe a nwee ike ịwụ menopause, ma ihe di ya ma ụmụ ya ma ndị ya na ya bi ga-eji maa na ihe a wụ menopause. M ga-ekwukwa ihe mgbagwoju anya ga na-eme ma ọ na-elere ha anya ọfụma. Aga m ekwukwa maka ọgwụ na otu a ga na-eji enyere ụmụ nwaanyị aka. Na ọgwụ ndị a, aga m ekwukwa maka complications. Ihe anyị na-ekwu na Igbo wu ihe mgbagwoju anya ọgwụ ndị a nwee ike ime na ahụ mmadụ. So ka anyị bido. Kedu ihe wụ menopause? Ekwugo m na menopause wụ oge nwaanyị ruru ọ da afụzikwa nsọ ya. Ịchọ ịghọtakwanụ vidiyo ọfụma, ị ga-aga na onyonyo ndị ọzọ mere. Enwe nke mere maka menopause, menstruation. That video, ile that video anya, ị ga-aghọta ka nwaanyị, ihe wu nsọ nwaanyị and otu nwaanyị na-esi ahụ nsọ ya. Okay, nwaanyị ruo ihe dịka arọ 10 years, afọ 10, o bido hụwa nsọ ya. Afọ 10, 11, 12, ọ na-ahụ nsọ ya. Nwaanyị ga na-ahụ nsọ ya kwa ọnwa na-abịa, ya agba ọbara ihe dịka ụbọchị 5, ụbọchị 7. Every month ọ na-ahụ nsọ ya. Now nwaanyị ruo ihe dịka 48, 49, 50, o nwere ike ịchọpụta that nsọ ya da abịazi every month again. O nwere ike iwe ọbịa, ya abịa this month, next month ọ ma mbịa. Ma ọ bịa, ya agba ihe dịka ụbọchị 2, kwụsị. Ihe na-agbabụ ihe dịka ụbọchị 7 ma ụbọchị 5, ugbu a na ya akwụsị. Nwaanyị a wee ike ịchọpụtazi that enwe ụdịrị heat na-eme ya. Enwe ndị na-akpọ ya internal heat of the body. Nwekwa ndị ga-achọpụtazi that ahụ nwaanyị ha, ya wụ ọtụ nwaanyị, na-adịzi nnọọ, ọ na-ekpuzi ọkụ, ọ na-akọzi ọkọ. Nwaanyị na-enwezi ọtụtụ infection. O nwere ike ịchọpụtakwa na skin ya dịzi dry ma isi ya na-adafụzi adafụ. Ihe ndị a niile wụcha symptoms of menopause. Na achọrọ m ịkọwatara anyị otu menopause si eme, because awụ m dọkịta, so m ga-agbalị ka m kọwata ya maka ndị na-agụ medicine ma ndị na-agụ nursing. Ihe a wụ ihe anyị na-akpọ endocrine system. Endocrine system bụ akụkụ ahụ na-emepụta hormones niile nọ anyị n'ahụ. N'ime ahụ nwaanyị, enwe hormones abụọ, estrogen na progesterone. These two hormones bụ hormones na-eme ka nwaanyị na-ahụ nsọ ya. Nwaanyị kawazie nka, those hormones ga na-agbadata, ha ga na-ebelata before ị mara ihe ga-eme. Endocrine system ahụ agaghịzi na-emepụta ya because nwaanyị akawago nka. Because of this, estrogen na progesterone, nwaanyị aga na-emepụtazi ọzọ. Maka ya, nwaanyị aga na-ahụzi nsọ again. Now, estrogen na progesterone, so before nwaanyị ahụ nsọ ya, iji eleda vidio anya, nwaanyị every month ga na-emepụta ofu akwa, 1 egg n'ime ahụ nwaanyị. Anyị na-emepụtakwa akwa. O mepụta akwa ahụ nwaanyị ahụ ebido. So ebe a, ile anya na dịso onyonyo a, ọ ebe a ka a na-emepụta akwa. Ebe ahụ nke a na-akpọ ovary, nke a wụ akpa nwa, nke a wụ fallopian tube. Ebe a wụ ovary, ebe a ka a na-emepụta akwa. Emepụta akwa, ọ banye n'ime akpa nwa, chebiri sperm nwoke.
ọ na sperm ahụ abịa nwaanyị adịrị ime, ọ na sperm ahụ abịarọ o wepụta ya as nsọ, as period. Now ebe a wu ovary wee ebe a na-emepụta hormones ahụ, progesterone and estrogen. But nwaanyị kawa nka ihe na-ebido mechiwe, ebido close we shop, ada emepụtazi estrogen, ada emepụtazi progesterone. Nwaanyị agazi na-enwezi nsọ ga na-emezi gịnị, na-akwụsị nwa obere o mezi gịnị, ọ kwụsị. Now enwe ọtụtụ ihe estrogen na-enye aka eme n'ahụ nwaanyị, ọ bụrụ sọsọ nsọ. Estrogen na-enye aka with skin nwaanyị dị ihe a na-asị glowing skin nwaanyị a na-shine, dịkwanụ imetụ ya aka ọ dịrị soft, dịrị thick, gị mmadụ at nwaanyị dị young. But nwaanyị kawa nka estrogen ahụ gbadawazie, skin mmadụ ebido dry wazie, mmadụ enweze wrinkles, mmadụ adịweze dry. And that dryness na-emetụkwa nwaanyị gịnị n'ahụ nwaanyị ya wụ vagina, ya wụ otu nwaanyị ọ bịa dịzi dry, na-akọ ọkọ, na-afụ ụfụ. Because of it, nwaanyị agaghị enwezi ike ime mmekọrịta with nwoke. Di ya bịa ahụ a na-agbakashiwa ya kpọwazi ya gbaza queen. Di ya sị nne, ngwa nne bịa kene, ike adịrọzi ya because of menopause, because of estrogen adịrọzi n'ahụ. So nke ahụ ekwugo maka symptoms of dry skin. Nwaanyị ga-achọzi ime mmekọrịta with nwoke. Ihe ọzọ bụ ihe dị oke mkpa most women na-enwe, heat, a na-akpọ ya internal heat of the body. Ụmụ nwaanyị na-asị na ọ dị ka agbanyere ọkụ n'ime ahụ ha, ịhụ ha otu a ka heat ga na-agbụshishi ha n'ahụ, ajịrịga na-agbụshishi ha n'ahụ, heat. Because of it, n'abalị nwaanyị hie ụra, otete ọchọwa fan. Ndị nepa unu na-enyekwa n'anya aka, ndị nepa biko unu nyere n'anya aka. Nwaanyị etete n'ime abalị, no light, ọchọwa fan, ya ewepụ akwa, ọma hie ụra ya na all like that till morning. Nwekwa ndị ọwụ ga-abịa like this, ha echefuwazi ihe. Ịgwa ha, mama Chukwudi, echefukwala ịgbanye kerosene na stove. Yes, ya echeche, kedu ihe gwara m now? O chefula ihe ahụ ị gwara ya because of estrogen and progesterone. Those hormones adịrọzikwa there again. Nwekwa some other women na-adị mgbe ahụ ka ha na-adịzi prone, ha ga na-enwezi ọtụtụ infection. Enwe nke a na-akpọ candida thrush, nke na-akọ ọsụ nwaanyị na-akọ ọkọ, ọ na-akọ ọkọ, ihe dịka white, ihe dịka margarine butter ga na-apụtazi aka n'ahụ nwaanyị. Nwekwa ndị ọzọ ga na-enwe ọtụtụ urinary tract infection. So ihe ndị a wụcha ihe mgbagwoju anya ma symptoms of menopause. So ọ dị mma ka anyị mara that nwaanyị nwere ike iru a certain age, ihe ndị ebido jipụtawa. Biko unu ekwukwala na nwaanyị awụ amoosu, unu ekwukwala na nwaanyị awụ onye ọjọọ, nwaanyị awụ mgbakashi ahụ. Maybe menopause ya dị severe. Enwe ndị ga-awụ ha manji symptoms ọbụla, nwee ndị nke ha ga-adị mild, ha manage ya ọfụma. Nwee ndị ga-awụ nke ha dị very bad, ha ga-need ịhụ doctor. Now ka esi manage these symptoms? Enwe management nwaanyị nwere ike ime n'onwe ya with family ya. Nwee ndị ọwụ ha ga-ahụ doctor, nwee ndị wụ herbs ga-enye ha aka. Ka ihe ndị nwaanyị ga na-eme inyere onwe ya aka. Number 1, exercise na-enyere aka. Unu ga-asị doctor oge ụna ịbịala with exercise. Yes, exercise na-enyere aka. Ọ na-enyere aka ime ka nwaanyị dịrị relaxed. Nwee ndị ọwụ na-eme ihe a na-akpọ yoga, nwee ndị na-aga igwu mmiri swimming, nwee ndị ọwụ ha bịa ha gada ụmụada ha bịa gbawa nkwa. Nne m ukwu Lolo Bridget Ọdọcha na Lolo Bridget duru ha na-like ịgba nkwa. Nwa ka m ji chọpụta ihe ha ji eme ya that time. Ha bịa ha na ụmụada na village agada gbawa nkwa, ọ na-enye ha obi ụtọ. Things like that. Ihe ahụ na ịma na-enye gị aka inwe obi ụtọ, ị na-eme ya because sometimes this menopause may cause ụmụ nwaanyị enwe depression. So ekwugo m ihe nwaanyị ga na-eme. Ihe ọzọ, ụmụ nwaanyị buru ibu, anyị na-asị mgbe a ka ị ga-enyere onwe gị aka iwe lose weight, riwe healthy. Fruits and vegetables na-enye aka. Ndị a na-ese siga, ndị a na-aṅụ mmanya na-aba n'anya, ihe ndị a na-enye aka, a ga na-akwụsị ya. Now, kedu herbs ụmụ nwaanyị ga na-eri ga-enye aka? Enwe ihe a na-akpọ ihu na soya milk.
soya milk na-enye aka because that soya milk contain ihe dịka estrogen, so ọ na-enye some women aka. Enwe nke ọ na-akpọ red clover, nwee nke a na-akpọ black cohosh, enwe ndị ọzọ si ihe dịka ginger na garlic na-enyere ha aka. Ihe ọzọ anyị nwa ụmụ nwaanyị ga-eme, anyị ga-ajụ ndị nne nna anyị, nne ukwu anyị, jụọ ha kedu ihe ahụ unu na-eri na-enyere aka. Some people si ihe dịka ụzịza, ụtazị, nchụanwụ na ihe ndị a na-enyere aka. Chọpụta ihe na-enyere gị aka gị mee ya. Now, ndị nke ha dị severe, a nwere ike inye ha ọgwụ. Enwe ọgwụ, ọtụtụ ọgwụ ndị a na-enye. Enwe some drugs, ihe dịka low dose antidepressants. Anyị na-enye gị this antidepressant si na ị nwere depression, but the ọgwụ ndị a na low dose, ọ na-enyere ụmụ nwaanyị aka ibelata symptoms of menopause. Enwekwa ọgwụ a na-akpọ hormone replacement therapy. Kedu ihe bụ hormone replacement therapy? Ọgwụ ụmụ nwaanyị na-aṅụ. Ọgwụ ndị a contain progesterone and estrogen. Ụmụ nwaanyị na-aṅụ ọgwụ igbochi ume, a na-akpọ ya combined contraception. Ọ contain the same hormone, the same estrogen and progesterone. Now, ọ bụrụ onye ọbụla dị qualified, ọ bụrụ onye ọbụla ka a ga-enye ọgwụ a na-akpọ hormone replacement therapy. Before gị ṅụwa ya, jee hụ doctor, because ọtụtụ ndị na-ekwesị ịṅụ ọgwụ awụ nke mbụ ndị nweburu breast cancer, ma ọ bụ ndị nne na nne ha nweburu breast cancer before, ekwesị ịṅụ ya. Ndị nwebu stroke before, ma ọ ndị nwe ihe a na-akpọ mini stroke, ekwesị ịṅụ ya. Ndị nwere severe headache ma migraine, this medication nwere ike ime ka migraine gị ka njọ gawa isi ọwụwa. Ihe ọzọ wụ ndị nweburu pulmonary embolism. Ekwugo m maka pulmonary embolism na onyonyo mmeburu before. This hormone replacement therapy nwere ike ime ka ọbara nwaanyị kpọkọ, nwaanyị enwe ha na-akpọ blood clots. Now, ihe ọzọ dị oke mkpa, ihe hormone replacement therapy na-enyere aka, ọ bụrụ sọsọ menopause ka ọ na-enyere nwaanyị aka. Ọ na-enyekwa aka igbochi nwaanyị ọkpụkpụ ya anyị na-agbaji, because anyị chọpụtara na nwaanyị rukwa menopause, because estrogen na progesterone anọzikwa ebe ahụ, ọkpụkpụ nwaanyị ga-abịa dịwazie weak. Nwaanyị nwere ike itinye aka like this, ọkpụkpụ ya agbajie, ma ọ daa, o nwere hip fracture. So hormone replacement therapy na protect, ọ na-egbochikwa ọkpụkpụ nwaanyị ịgbaji, ọ na-egbochikwa kansa eriri afọ. So ekwugo m maka menopause, ekwugo m ihe wụ menopause, ekwugo m otu menopause na-esi eme, ekwugo m maka the symptoms ya wụ heat, oke heat, mmadụ na-echefu, nwaanyị na-echefu ihe, nwaanyị na-enwe mgbakashi ahụ, otu nwaanyị adịchacha dry, kpọọ nkụ, na-akọ ọkọ, nwaanyị na-enwe ọtụtụ infection, ma urinary tract infection, ma infection dịka thrush. Ekwugo m otu anyị ga na-enye nwaanyị aka. Biko ndị di, ụmụ nwoke, ụmụ nọ n'ezinụlọ, ndị enyi ụmụ nwaanyị, biko ka anyị gbakọ ọnụ taa wụ World Menopause Day. Chọpụta otu anyị ga na-enyere ụmụ nwaanyị aka ka ha jiri nwayọ gabiga this menopause. And ka anyị makwa that menopause abụrụkwa forever. For some people, o nwere ike last ya ihe dịka maybe from the age of 50 to 52 ya kwụsị, nwaanyị ejirikwa ndụ ya mee ihe ọ na-eme before. But ka anyị na-enyere ụmụ nwaanyị aka na this period of menopause. Ndewo ndị be anyị. Unu nwekwa ajụjụ ọbụla, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewo.